agwago ụmụ nwaanyị na-eso ụzọ Kraịst ka ha bulie ọkọlọtọ nke Kraịst site n'ibi ndụ dị nsọ nakwa ịgbasa ozi ọma akụkọ megide ikpere arụsị. Onye isi ije ozi ụmụ nwaanyị na Diocese Amaechi n'ụka Anglican Dem nke Mike akọkpọrọ okwu a n'oge ọ na-agụpụta ozi onye isi na-agba nke 16 nke ọgbakọ ụmụ nwaanyị na Diocese Amaechi bụ nke were ọnọdụ na St. Andrews Anglican Church Unubi, kansụl ime obodo Nnewi South. Onye ọla ya bụ Njideka Okoye sonyere na ebe ọgbakọ conference ma kọziara anyị ka o si wee gaa. Nkem mgbe ọ na-akọwa isiokwu ya bụ conference nke bụ ikpele arụsị, ihe na-akpata ya, ntaramahụhụ ya na ọgwụgwọ ya, kọwara na isi sekpụ ntị ha ji chọọ ịtụnye ọnụ na ya bụ isiokwu bụ otu ndị mmadụ si etinye onwe ha n'ikpere arụsị aghara aghara n'oge a, ma kọwaa na mkpụrụ obi ọbụla nke Jizọs Kraịst anaghị achị isi na ya bụ ebe nzuzo nye ikpere arụsị. Ọ kọwara na ikpere arụsị bụ ọrịa ọjọọ ma kwue na ikpere arụsị bụ nnọọ nnupụ isi nye Chineke, bụ nke nwere ntaramahụhụ dị iche iche, ma kpọkuo ndị otu Kraịst ka ha wezuga onwe ha na ihe gbasara ikpere arụsị ka ha wee gbanarị ntaramahụhụ so ya. Dem Nkem toro aka ọlụ gọvanọ Chukwuma Soludo na Anambra steeti, bụ nke gụnyere iwe ndị nkụzi iji wee mee ka agụmakwụkwọ bụrụ ejiamatụ na steeti a, yanakwa ịlụ ogwe ụgbọala flyover Ekwulọbịa iji benata agbakata akwụsị n'ebe ahụ na ọtụtụ ihe ndị ọzọ gụnyere ịlụ okporo ụzọ. Ihe ngụpụta gara n'iru too ezi ọchịchị nke nwunye aka na-achị steeti a bụ Oriakụ Nonye Soludo, bụ onye ọ kọwara na o mere nnọọ ka ụmụ nwaanyị mara ọrụ dịrị ha ma na-achị azụ n'ihe gbasara akọmọlụ na ihe ha kwesịrị ime dịka nne. Dem Nkem kwalarịrị nye ajọ ọnọdụ obodo a bụ Naịjirịa nọ na ya, nke gụnyere agụụ, enweghị ezi ọchịchị na ihe ndị ọzọ, ma kpọkuo gọọmenti etiti ka ha gbanisie ike ịma otu a ga-esi kwọ ya bụ onye ukwu wara ịhụ na ihe dị mma n'obodo a. N'okwu nke ya ka onye prezident nke Women Ministry Province of the Niger bụ Dọkịnta Mata Ibezim nke Prọfesọ Faith Okoye nọchitere anya ya n'aha ndị nwunye bishọp niile bịara ya bụ conference, kọwara na isiokwu nke ya bụ conference bụ nnọọ ihe dị mkpa n'oge a, ma kwue na ndị mmadụ na-etinyezi aka n'ikpere arụsị n'ụzọ dị iche iche, nke gụnyere ejiji, kpọkuo ndị nke Kraịst ka ha kpachapụ anya otu ha si ebi ndụ ha. O tokwara Amaechi Diocese maka agamniru dị iche iche nke dị n'ebe ahụ. N'ịnabata ndị bịara ya bụ conference ka bishọp nke ya bụ diocese Right Reverend Ephraim Ikeakọ dụrụ ndị mmadụ ka ha rapụ ịdị na-eso ịnụ ọgụ megide ikpere arụsị na-egbugbere ọnụ, n'ihi na ntaramahụhụ dị na ya bara ụba. Ndị ọzọ kwuru okwu n'oge ya bụ conference gụnyere Oriakụ Glory Nwankwọ nakwa Lady Uche Atuchukwu na ọtụtụ ndị ọzọ toro nnọọ agamniru dị iche iche nke ụmụ nwaanyị ya bụ diocese na-ewebata. Ndị otu dị iche iche na ya bụ diocese kenere Dem Nkem site na inye ya onyinye dị iche iche, ịgụ egwu dị iche iche, ya nakwa ịkwado ya bụ akwụkwọ edemede ya na ọtụtụ ihe ndị ọzọ bụ nke pụtara ihe n'oge ya bụ mmemme site na St. Andrews Anglican Church Unubi. Abụ m Njideka Okoye.